Ekele m unu. Nnọọ. Kedu ka unu mere taa? Aha m na-apụtakwala. Unu chekwara ụka taa? Jehova weze. Ụbọchị taa abịara m na obodo ọzọ ma ọ bụ ihe a na-akpọ na iwetara anyị ihe pụrụ iche n'ụbọchị kedị taa. Ama m na ahụ dị unu mma. Ọ dị mma ka ahụ na-adị anyị mma. Ada na m ekwekọ ekpere ka ahụ na-adị unu mma, na-agbachi unu ike, ka ọkpụkpụ dị unu na ahụ na-eme gịnị, na-erubere ahụ n'isi. Ya bụ nnọọ nọrọ n'ọfụma ka unu gee ihe anyị nwere n'ụbọchị kedị taa. Unu ma onye mbụ. Abụ m Nwaada Chisom Alọzie, Nwaada ndị ọhụrụ. N'izuụka gara aga, agwara m unu na anyị ga-ebido mbumnuche ihe onyonyo a nke wụ ịmụ asụsụ ala anyị. Tupu ga mụọ asụsụ mmadụ maọbụ asụsụ ala ndị mmadụ maọbụ asụsụ ala ọbụla, e nwere ihe a na-akpọ gịnị? Ntọala. Ya bụ ihe ndị bekee na-akpọ gịnị? Foundation. Ma enweghị ntọala, ịmụta ihe ahụ maọbụ ịmụta asụsụ ga-enye nsogbu nke ukwuu. Ya bụ ọ bụrụ na ị chọrọ itinye uchu ịmụta asụsụ a nke ọma ma ọ wụ ọfụma, ị ga-etinye uchu n'ịma gịnị? Ntọala asụsụ anyị. N'ihi na asụsụ anyị ka anyị na-eji eme gịnị? Atụ ilu. A na-ekwukwa na a na-esi na gịnị? Nshi riri eji. Ya bụ na ị ga-esi na ntọala wee mara asụsụ a nke ọma. Anyị ga-eji ehihie wee chọwa gịnị? Ewu ojii. Maka na abalị ruo, mgbamgba ga-agbakwa nụ. Ya mere m ji sị ka anyị bido na gịnị? Abịdị Igbo. Abịdị Igbo wụrụ na ịmata ya, ọ ga-enyere gị aka ịma ihe gbasara otu ị ga-esi bido sụtawa asụsụ a. Biko na ụmụ ọma, ndị ọma nji eje mba ndị njem ọnụ. Ọ bụrụ na ihe onyonyo a na-amasị unu ahụkwa ihe onyonyo a na ihe dị oke mkpa n'ebe anyị nọ, n'ebe ikwu nọ, n'ebe ibe nọ, n'ebe ụmụ unu nọ. Biko ihe m chọrọ ka unu kekasịa ya ma mekwe gịnị? Tikwe aka n'ebe ekwuru gịnị? Like ma ọwa ahụrụ m ya n'anya. Ma ị chọkwara ka ihe onyonyo a ka ị na-enweta nke ọhụrụ mgbe ọbụla m tinyere ya n'ịntanetị maọbụ ọnlaịn, ka ị mara mgbe ọ batara, ị ga-etinye aka na gịnị? Subscribe. Itinyela aka na subscribe, ị ga na-enweta ya. Ka anyị bido ihe anyị ji bi ebe a taa. Nke a bụ Abịdị Igbo. Ihe a na-akpọ ya gịnị? Abịdị Igbo maọbụ nke a na-akpọ gịnị? ABCD n'olu bekee. Abịdị Igbo dị ole? Abịdị Igbo dị 36. Ya bụ nke a na-akpọ 36 n'olu bekee. Ka anyị kpọọ ya ma ka anyị lebara ya anya. Nke a bụ gịnị? A n'Igbo, ya bụ nke a na-akpọ I n'olu bekee. B, Ch. Unu marakwa na anyị enweghị C na Abịdị Igbo, kama ihe a nwere gịnị? Ch. C akpọtakwa eweta he tikatara ya ka o nwee ike mee ya ka o nwee gịnị? Ka o nwee nghọta. D, E, F, G. Ugbu a leenụ, gị agbala ịghara megha. Ị ma na gị nwere ụmụnne ole? Ụmụnne atọ. Ụmụnne atọ a na-eme ka ọ bụrụ na etibịa na mkpụrụ okwu Igbo, ya eme gịnị? Ya enwe nghọta. Ya bụ ihe ị na-ekwu enwe gịnị? Enwe nghọta pụrụ iche. Ya bụ ụmụnne gị a enwere bụ gịnị? Gbe, dịka ịgba egwu, ịgba bọọlụ, ịgbagharị. Nke a bụ gịnị? Ghọta. Inwe nghọta. Ịghọtala. Nke a bụ gịnị? Gwe.
nke ọzọ na-esotewe gị bụ gịnị? Ị. Ị nwere ofu nwanne mara mma nke ukwuu nke a na-akpọ gịnị? Ị. Ji. K abịa nwee ụmụnne abụọ. Ụmụnne abụọ nwere nke ga-abụ na etinye na mkpụrụ okwu Igbo ya enwe gịnị? Nghọta. Ndị mmadụ amara ihe ị na-ekwu, mana ewepụ ụmụ ihe ndị a, ndị mmadụ agaghị na-aghọta ihe ị na-ekwu. Kedu ụmụnne ya? Ụmụnne ya bụ kpị na gịnị? Kwị. Anyị abịa nwee lị, mị, nị. Ịhụlanụ na ihe nwere ụmụnne ole na ịbịa bịa nwee ụmụnne atọ mara mma kwachiri ọgọdọ rie nne. Maka na etinye ụmụnne ya n'ime okwu ya emekwa ka gịnị? Mkpụrụ okwu nwee gịnị? Nghọta. Ndị mmadụ amara ihe ị na-ekwu. Kedu ụmụnne ya? Nye ya bụ dịka ịṅụ mmiri. Ṅụọ. That is all ihe ndị English na-akpọ to drink. Dịka ịṅụ mmanya, ịṅụ mmiri na ihe ndị ọzọ. Enwekwara nwe dịka nwa, dịka nwayọ, ntakịrị nwayọ. Enwekwara nwanne ni ọzọ nke a na-akpọ gịnị? Nye. Ewepụ nye ihe ọzọ, ebe nke ọzọ ị ga-ahụ o abịa nwee nwanne nwaanyị mara mma nke ukwuu. Nke aha ya wụ gịnị? Ọ. Pị, re, si nwere nwanne. Aha nwanne ya bụ gịnị? Shi. Ya bụ onye na-emenụ n'Igbo. O nwere ndị na-asị si, o nwere ndị na-asịkwa shi. Ebe a mụrụ mụ, ihe anyị na-ekwu gịnị? Shi. Ọshị la ọ na-abịa. Ọshị. Mana ụfọdụ ndị nnukwurunu ndị Igbo na-asịkwa si ma ọ bụkwa shi. Ha abụọ dị gịnị? Ha abụọ nọ n'ọfụma. Ha abụọ mkpụrụ okwu Igbo. Ti, u nwere ofu nwanne nke a na-akpọ gịnị? O nwere ofu nwanne nke a na-akpọ gịnị? O. Ya bịa nwee vi, ve, bịa nwee wi, bịa nwee yi, bịa nwee gịnị? Ze. Ya bụ wee nye ze, were nye eze. Abịdị Igbo gụrụ. O nwere ihe unu chọpụtara ebe a? Unu ma na abịdị Igbo anyị enweghị x nke ndị English na-akpọ x. Anyị enweghịkwa gịnị? Q. Ọ bụ ki. Ọ dịghị na abịdị Igbo. Mana enwere ihe eji mejisi ihe ndị ahụ. Ya bụ mkpụrụ abịdị Igbo dị ole ebe a? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. Okay, 20. 20 a na-akpọ 20 ihe a na-akpọ ya n'Igbo bụ gịnị? 20. 20. 21. 20 na anyị gụwacha ya, ịgụọ ya otu a ọ dị, ị ga-ama na ọ dị gịnị? 30 na gịnị? 6. Then n'ime asụsụ Igbo enwere ihe ndị ọzọ nọ n'ime asụsụ Igbo nke ọ na-eme ewepụta ya, ọ na-enyekwara anyị aka nke ukwuu ime ka ịchọ asụsụ Igbo a mma. Ihe a na-akpọ ha wụ gịnị? Ụdaume. Enwere ụdaume nwee gịnị? Mgbochi ume. Ụdaume Igbo dị 8, mgbochi ume Igbo dị 19. Ya bụ ihe ndị bekee na-akpọ gịnị? 19. Ka anyị lee ya, ka anyị lee ma anyị ga-ewepụta ya ebe a. Ụdaume Igbo wu nke a: e, i,
anyị abịa nwee o, ọ, anyị abịa nwee u, ka anyị gụọ ya 1 2 3 4 5 6 7 8. N'ime asatọ udume, gịnị mere eji akpọ ya udume? Udume wụ mkpụrụ okwu ndị a nọ na abịa Igbo nke anyị na-eji gịnị ume akpọpụta. Mgbochi ume, kedu ihe eji akpọ ya mgbochi ume? Mgbochi ume bụ nke ahụ ọ na-eme a na-ejikwa ume akpọpụta. Nwere ike jiri ume, nwere ike eji ume bụtụ ọ na-emekụta ya, anaghị eji gịnị ume akpọpụta ya. Ya bụ n'ime udume a anyị nwere nke a na-akpọ ụda arọ na gịnị ụda mfe. Ụda mfe bụ ndị ke na-adị mfe, ndị ke na-aga were were ma a na-akpọ ya, mana ụda arọ bụ ndị ke na-enyetụ na-aga fere fere. Ya bụ kedu nke bụ gịnị ụda arọ na udume? Ụda mfe, ụda arọ bụ ndị a, ndị nke ụda mfe bụ ndị nke na-adị fere fere. Ya bụ ndị a e i na gịnị i na gịnị o. Ma ndị a na-akpọ ụda arọ bụ ndị nwere kpọmkpọm n'ukwu, ndị nwere gịnị kpọmkpọm n'ukwu. Ya bụ ndị a i, ọ, o, ahụwa bụ ndị a na-akpọ gịnị ụda arọ. Ka anyị lebara mgbochi ume Igbo anya. Mgbochi ume Igbo, mgbochi ume ndị ka na-eji ume akpọpụta ahụ. Ka anyị lee ebe a. Ndị a bụ be, de, fe, ge, he, ji, ke, le, me, ne, nye, pi, re, si, ti, vi, we, ye, ze. Ndị a bụ ndị a na-akpọ mgbochi ume. Ihe ndị a bụ ihe ndị ọ na-eme. Ọ bụrụ na ị mara ya, ọ ga-enyere gị aka ka ị mata Igbo ọfụma, ka ị mara otu a ga-esi ihe ndị na ndị ị ga-agwakọta, mkpụrụ okwu ị ga-ewere gwakọta ya. Ịgwakọta ya ma tii ya n'okwu, ya eme gịnị? Ya eme ka okwu ahụ nwee gịnị? Nghọta. Igbo bụ Igbo, otu a ọ dị m n'ọnụ taa. Ya bụ biko unu were ihe a kekasịa ya ka ụmụ unu jiri ya na-amụ. Ama m na ụfọdụ ndị na a na-akụziri ha gịnị n'ụlọ akwụkwọ, mana ọ bụ ihe pụrụ iche. Ka biko ha etinye uche ka a na-akụ ihe ndị a. Unu mana ọ bụrụ na anyị ịmara Igbo ọfụma ọfụma, ọ ga-eme gị gaa na-eme gịnị? Na-asụta Igbo a, ka marakwa n'ilu, matakwa n'ilu. Because ndị Igbo si na a na-eji ilu eme gịnị? Anyị na-eji ya, ọ bụ mmanụ ndị Igbo ji eme gịnị? Eri okwu. Olee otu o si bụrụ mmanụ ndị Igbo ji eri okwu? Ọ bụrụ na ị nọ na mbara, ị nọ n'ebe ndị ọzọ nọ, ka chọrọ ịtakịrị nwanne gị ụka, ị makwa na o nwere ndị obodo ọzọ na-anụtakwa asụsụ anya. Mana ọ bụrụ na ịtụọ ilu, ka m na-agwa gị, onye obodo ọzọ ahụ agaghị aghọta ihe i kwuru. Gbaa ka ị ga-eji ilu gbara gịnị nwanne gị izuzu, ka onye obodo ọzọ hapụ ime gịnị? Ịghọta ya. Na ndị Igbo sikwa na onye ọbụla atụrụ ilu na Igbo abịa kọwara ya ahụ, ego eji lụọ nne ya bụrụ kpọrọkpọrọ, ego eji lụọ nne gị ọganifu kpọrọ. Ụmụnne mba, ya bụ ka anyị jisi ike tinye uchu, gbaa mbọ ka anyị na-amụta asụsụ anya. Na asụsụ anya atọkakwa m ọtọka. Ụfọdụ ndị na-asị na o siri ike, ahụkwa m ihe siri ike. Biko unu esola ndị ọzọ dị abịa ha echefu asụsụ ha. Ndị mba ndị ọzọ na-eji asụsụ ha na-eme ihe niile. Kedụkwanụ ka anyị ga-abịa anyị were asụsụ anyị bịazie na-erezi ya, asụsụ anyị na-achọ ịgbafu agbafu? Mba nna. Ya bụ onye ji kwuo na mbido ka anyị jiri ehihie chụwa ewu ojii, maka n'abalị ruo ọ ga-eme nsogbu.
nke ga-abụ anyị chọrọ ịgbara ụmụ anyị izuzu anyị asụrụ ha asụsụ anyị chọrọ ịgwa ha ụka anyị sụọ ya ha mara ihe anyị na-ekwu. Biko mụta ka ọha m n'ọnụ taa ma o nwere ihe dị mkpa anyị na-aga ịmụ n'izu ụka na-abịa abịa, biko gbalịa ka ọ bụrụ na ị ga-awa ọchị nke ahụ bụ ka anyị tinyetụ gị azụ na ihe m na-aga ịkụzi n'izu ụka na-abịa abịa. Mbumnuche onyonyo m abụ ịkụzi gịnị Igbo ka ụmụaka ka ikwu ka ibe na-ahụ ya. Ihe m na-aga ịkụzi n'izu ụka na-abịa abịa bụ gịnị? Ụdaolu. Ụdaolu bụ akara aka ndị ahụ nọ n'Igbo nke na-eme gịnị ka Igbo mee gịnị nwee ezigbo nghọta. Akara aka ndị ahụ nọ n'Igbo nke na-eme anyị na-asụ ya ikwu ahụ ya dịka akwa itinye akara aka ụdaolu ndị ahụ ya eme ya enwe gịnị nghọta. Ana m aga ịkụzikwa ihe ndị ọzọ. Anyị kụzicha ihe ndị ahụ anyị abịa bidozie uwe ụfọdụ mkpụrụ okwu nọ n'Igbo na ihe o mere gịnị na ihe ọ pụtara. Unu tụọ jụụ m ga na ị na-ekwu ya n'Igbo na-atụgharịkwa ya n'okwu Bekee maka ndị na-amaghị Igbo aga m ịtụgharị ya n'okwu Bekee nke ga-eme na ihu nke okwu Bekee ga-ahụkwa ya n'Igbo gị na-ekwuzi ya. Unu enyere onwe unu nsogbu. Ihe niile a ga-eme ya otu ọ ga-esi mee ya ọ ga-abara onye ọbụla. Ama m narịala pịọm n'ụbọchị nke dị taa. Onye na-arabi pịọm biko ụmụnne ga-arakwanụ pịọm na pịọm bụ ihe dị oke mkpa n'ime ndụ mmadụ. Biko ranụ pịọm. Ma onye nọkwa n'akụkụ gị na-enweghị pịọm, nwanne gị ọbụla nọ n'akụkụ gị na-enweghị pịọm, biko nyetụ ya pịọm ka ọra na ọ bụ ihe dị oke mkpa ka anyị niile na-adịrị onwe anyị ndụ, anyị niile na-ahụkarịtakwa onwe anyị n'anya. Taa ka ọha m n'ọnụ taa. Igbo mma mmanụ ka ọ dị na gịnị ụbọchị izu ụka ọzọ. Ekelekwa m unu. Udo dịrị unu. Ndewo.